Ndewo ndị be anyị, ndị ọma na-ege m ntị, ndị ọma njem ọrụ, asị m unu daalụnụ. Onye unu na ya nọ bụ Maazị Chinwata Nwakụ, onye na-abụrụ onye Igbo bụ na-ewutie. Dịka anyị na-aga n'ihu na nkụzi ọdịnala, ebe anyị na-ewetara unu ilu Igbo. Ilu anyị ji wee bịa tata bụ "Kpụchaa ntị gị". Ilu anyị ji wee bịa nke tata bụ: ọ bụghị nwa dibịa ịgba ngada gbuo ọkụkọ bụ isiokwu, kama na ọ bụ ịnụ ihe ndị mmụọ na-ekwu. Ọ bụghị nwa dibịa ịgba ngada gbuo ọkụkọ bụ isiokwu, kama na ọ bụ ịnụ ihe ndị mmụọ na-ekwu. Unu mara ka anyị si eme ya. Jee n'ebe mkparịta ụka ka ịhụ ihe ndị mmadụ na-akọwa maka ya, ekwuo nkọwa nke gị ka anyị wee na-aga n'ihu. Cheta na ị ga na-anọnyere anyị na YouTube ya nakwa Facebook, binyere anyị aka na subscribe ya nakwa follow. Ngwa ndị be anyị, daalụnụ, ka tata maala anyị.